Ọhaneze ndị Igbo ekenekwa mụ na ama m nụ na-afụ vidiyo anọ nketa ya bụ vidiyo ka m kọwalị akụ na ghọta ihe be okwu m na-aga n'ụbọchị nke taata maka na ọ bụ na achọrọ ikwu eziokwu ụfọdụ oge unu pụtazi afọ ihe na-ekpuchi di ya aka na ana na-ajụzi ka biko nọ ndị omenala Igbo nwezikwanụ nke fọ ọnụ chaalị ka ọ bụ ihe niile bụ show. Echetara m mgbe ndị ntọbịa na họteelụ Akwa Okuko Tiwaraki wee mgbe mmadụ na-abụ mechaa nwụọ mana mmadụ ịtọ ka agbara kritikal egbe ma n'ime ndị ahụ dị kritikal mmadụ na-abụ mechaa bịa nwụọ anyị anọzi news anyị anọzi anything anyị anọzi ka esi wee kwa anọzi ka esi wee nie so nke ahụ megide ha ọ bụrụ nnọọ okwu azanye na okpuru kapet nke ahụ wee mee gịnị wee gaa biko follow me on this journey now. Kịta ihe a bụ nwoke dibịa nke na-akpọ mam pasman asị na o mere bọnde ya bụ ka ndị kristal oyibo zi wee so bọnde ya ewee rent ya ndị ọsha ndị anụnwa kịta efolo ndị ọsha these girls nọ n'iru na bụ ndị ọsha bụ nkwụ n'aka ndị ọzọ bụ ya agbada yi white bụ ndị gịnị ndị undertakers ọha nwa bụ ndị bụ akpati ozu anụnwa kịta obu n'azụ ewee bulu mmadụ tiga n'ime akpati ozu wee na-aga ọ bụrụ na afọ ka ha si aga wee na-aga ha nche niile wee bụrụ gịnị wee bụrụ show ahụ a na-ekwu okwu ya. Unu n'anya kịta unu ya afọ ha necha ha ka ha si wee na-eme ha na-eme ndị mmadụ meme gịnị na-akụlụ ha aka wee na-asị bikonu ọ ihe a bụ omenala ndị nna nna anyị ha mere na mmadụ ya enweghị onwe ya na-akpati ozu. Agwụgwọ m unu si unu na ihe niile ha na-eme wụkwanụ showmanship ya na-akpụ ya showmanship. Ọ bụ niile negodo afim a na-akpọ the greatest showman ihe aghọtabụ ihe ndị anụ na-eme bụ gịnị showmanship ka ndị anụ na-eme ha wee bugide nkwu wee sị nnọọ na ka bịa kene Akwa Okuko na ịmago na onye na-eme bọnde iwee kwachicha kpọrọ ndị ọsha rentie ụmụ nwaanyị ndị ọsha kpọrọ ha bata wee mee ihe dị ya wee kpọọ ndị ya akpọ na ha ndị otu ha ka ha si wee nọchala anaghị wee bulu mmadụ tinye n'ime akpati ozu si n'ime ibulu ka ijeje kene mmadụ afọ na eziokwu si kwue maka na ihe ọbụla na-eme n'ala Igbo anyị kịta na ndị anụnwa na aka ha dịchana ya nwa na-ekpọta n'ala Igbo anyị because na youth achọghịzị ịgụ akwụkwọ youth achọghịzị ije mụọ ọlụ onye kpara aka n'ọnụ sị gị na anyị na-anachi ya na omenala ndị nna nna anyị ha o wee bụrụ ihe a bụ ịnachi ya na omenala ndị nna nna gị ha omenala ndị nna nna gị ha ọ bụ gị ji ebute eke ite ka ọ bụ gị ji egwewe ọgwụ ka ọ bụ gị ji eje buwe ntamoloko anụ ka ọ bụ ji eti iwe mmadụ na-akpati ka ibu n'ihe enu ọ dị sins bụ gịnị ka e wee kwuo okwu ka ọ wee bụkwa na gịnị na bloggers buru ya na-ekwulu okwu maka ya iwe chefuzi na ihe mmadụ mee physical have a spiritual implication na ha ka ndị a si wee dọnọcha ekpuchicha aka n'ihu nna ata akwa m ha ụta maka na ụgwọ ka anyị akwụghasị ha ngwa ha mee ụdị ha ka art ya nnọọ ka ọ dịkwa real. So ị na-achọ ịgwa m nkịta na akpati ozu anwa na-akpụ ha iru na-akpụ ha azụ n'ọgwụ agwara agwa bi now na-enega n'anya ka unu nene asị unu nwoke eji egba mbọ jee họzụlụ n'aka na ka adị eji na gị wee mee undertaker sị gị kpuchie n'ụzọ max n'iru na maka na aka ngwakwa unu nke bụ eziokwu na onwe nwanne gị nwoke na-ebe a so ndị a na-ebugharị ihe anụnwa na nna jekwa jee gwa ya jee chọọ ọlụ na ihe abụọkwa ọlụ na ihe abụ gịnị abụọkwa ọlụ iji ejere ntị akpati ozu unu ebulie kpuchicha ha uche n'ozu max na-aga wee megide abalị ndị wọs na-emeli ihe a n'abalị. Spiritual implication of this thing ndị anụnwa mere ebe a is that na ọnwụ kwueche mmadụ ihu. Don't be surprised na ọ bụrụ na they are predicting somebody's death or they are predicting somebody's death of their followers or they are predicting somebody's burial or na ha kwalụ mmadụ na ndụ mana abịa mee ya art ya art yo na ifilu na no ha art la art maka na inene inolu into entertainment inene some music videos inene some movies na achọpụta na mana these people actually carried out ritual actually carried out ihe ha eme in the nearest future. If you doubt me, go and be watching some of Eminem documentaries, Eminem videos. If you go predict some of those things in the during their own time, if you predict AI, you predict robots. Maka ọ bụrụ na maro ka m break elu no news ya kịta ka unu makwa na ụwa anụ nọ n'ime na akwadokwa mmebi so nwezi ha anya fụrụ gba mme na nwoke ndị alụlụ AI that open AI na ndị na nke lụlụ chat GPT
ha na-abụ anụkwa n'onwe ha, nwoke na nwoke ha anụkwa n'onwe ha. Unu kado na ebe a na-eme oke ite na-eme ihe a, unu pụtụ na asị unu na-ahapụ na unu na-ahapụ Baịbụl ndị ọcha wetara unu na-anachi ya back to ihe nna nna ha. Ngwanụ were na alụsị afọla afọ according to nwanne anyị nwoke, ọ sị unu ka ebe unu si na unu achọ kwetara na Jizọs na ekwetara na Baịbụl, were na alụsị nke fọla afọ jee produce we na ihe na ana Igbo anyị. All these things abụrụkwanụ ọlụ, and all these things abụrụ omenala Igbo. Unu na say let's go back to our root. Okay, now you decide you are going back to that your root. That your root fọla afọ aha na maybe because the Bible says with foundation once destroyed, what would the just man do? That your foundation aha fọla afọ isi na destroy ibe ha na ọka dị mma. Ngwa weli ya mepụta ihe. Weli ya je mepụta ihe. Ọ bụrụ na ọka iweli ya na aje kpụba ụzụ. Maka na ọga ụzụ mene nwansu gbegulu egwu si na gọọmenti pay attention. Ọ bụrụ na gọọmenti pay attention, ọka ya na-alụzi international weapon. Ọ bụrụ ụka bụrụ okwu. So now as I'm talking now na ya na emepe no kpati ụzụ a kịta. O wee bụrụ mmadụ si n'ime ya wee pụta. Uchi gịnị? Agbada ihe red bụrụ meaning gịnị? Sacrifice everything bụrụ unu show. Ka ọ bụrụkwa na ha na-ekwu okwu. Mmadụ ama mmadụ implication of ị na-eme ego ne ka ya akwụrụ isi young boy kịta ba n'ime akpati ụzụ anụnwana. Ewere gị bịa mee akaja. Ole gị bịa mee dibịa, ichefuo na ịbụ nwanne mmadụ, ịbụ nwanne mmụọ, ịbụ onye somebody is looking up to. Your family onwe ihe mee gị kịta, your family would they be able to cope? Ijugokwa onwe gị ndị ahụ nwụ na because of akwa ọkụkọ mgbe aha ka ihe family ha mego. Apụta na-efe ego na ya kịta ebutulu mmanya expensive drink ka enye gị bulu na akpati, ebulu gị n'isi ete gị white powder na eru. Ịmakwana ihe a bụ onwe gị ka akwala gị akwa, onwe gị ka dị ka eme gị ritual. Ụzọ kịta anụnwa kịta ndị mmadụ ebido mụtawa this pattern kịta. Maka na unu afụgo dị ọda gaghị na-eme dorime master ka o si eme nke ya. Kịta anụnwa unu amụtawago nke anụnwa na ihe mmadụ mere mmadụ ibi ya. Ihe ọ bụrụ gị ekwe ka etinye nwanne gị nwoke n'ime akpati ya, ihe ekwe ka etinye nwanne gị nwaanyị n'ime akpati ya, wele gị mee this type of show. Afịka na eziokwu ka anyị kwuo na amụghị m na abụrụ some of ndị Igbo anyị ọnụ. What is the benefit of this thing now? What are you going to teach the youth? Unu mecha na olu eche onye nke a man pass my kwa uri show me na nke a ejikwa wee bute mmadụ n'ime akpati. Ọ na-afịọ people we are just talking about it. And then gịnị mee? What other development have you brought on to your community? When you pass away, will your community ever rejoice na ọdị mmadụ anụnwa bụ ihe mere na onye ajikwa wee pụọ, na onye ajikwa wee nwa n'ike, they deprive us of many things. Just neni ihe mmadụ kala obi mee na-eme mmadụ ibi. Wepụ n'aka enwe n'ofe anụnwa tupu ebido gọba aka mmadụ. Maka na ha afịarụ nụ na asị na ị na-ekwu onye anyị kwuru you shouldn't be saying that na onwe ihe gbasara gị na nye onwe ihe gbasara gị adonki ya na don't give anybody nke a adonki bụ the reason why we are where we are today. Ikwunutokwu mmadụ asị gị na gbasara gị ọ nwanne gị ka ọ nwanna gị, mmadụ ihe a na-emebi a na-asị na ọ gbasara gị, ndị okenye dọ na ihe a na-emebi. What is the physical benefit of this thing? What will people gain by all these things? Obu no film came na film, man, okay, they are trying to portray something, they are trying to showcase something, they are trying to tell you that these things are not real, this thing is not working. Nka abulozia show birthday, ibia show mmadụ, weti mmadụ ibegini ma akpati bulie. Rent yale undertaker, rent yale ushers, ndị na-agba egwu maka na ebu ozu aga. Ihe onye meteko yeji si ebulu n'ụwa na nwanyị nọ. Ekwuchakwa anụ m ka ọha m nọ ndị be anyị. Biko ifu vidiyo anụ nwa barụ tụsa ya, share ya ka onye ọbụla dị ndụ na-afụ ya. Ịkọshọn ụmụnne gị, kọshọn ụmụnna gị, kọshọn nwanne gị, kọshọn nwanna gị, kọshọn nwanne gị nwoke na nwanne gị nwaanyị. Mmadụ bịa kpọọ gị ụdị ya, don't go. You don't know the spiritual aspect of ihe ị na-eme. Everything that has physical implication has spiritual implication. After this, what next? Anything can kill you. Always obey si wagasi na mmada anawa. Imama no hiji akage wekotolo onwe gị bụ ihe bụ oge. Ndị be anyị ekenekwa m necha video kabaru share ya ka onye ọzọ wee sorokwa gị fụ ihe na afụ na channel ya. Ka ọ dị mgbe ọzọ.